Calm down, eh. Enyere m chance na ọkwa ka ntu na ya gị. Biko, consider anụ m na ka m nwee love fuck gị up. Biko. Hey. Aka ka ị chọ ka m mee kịta, itake m unaware, itake m all of a sudden na ihe ga-eme na ịma na customers ka nkụ ebe and ha anara like ka onye ọzọ serve ha na-abụrụ mma. Nye m obele time ka m ga serve ha. Nna, anyị na-emekwa okenye na-agwa ofe ka ebe ị na-asịzi nye gị time gịnị ka ị na-eche na exam hall kwetanụ na maka Chukwu alọvọ ka ịrabụ ka m gwazi gị na ife ọ chọrọ m ga-emelu gị, ife ọ chọrọ ka m gota m ga-egota. Chọrọ ka m fielu gị mmadụ na m fielu gị mmadụ, ma ọ gụrụ na m alọvụ gị awa na m na biko. Aka, nye m obele time ka m think about it, biko. Obele okịta mummy shout, nye m obele time o, biko, before. Ngwa, bịa ahụ ọgụgụ m ka ọ bụ nke m ji aka, biko. Hey, chocolate, biko, kwetazie na, kwetazie na, kwetazie, kweta aka ntụsọ efu bụ onye mgbu na ịmazizi ga-asa nwa ka o kweta na-awaghị n'omume everyday. Ọ mbebezie gị akwa mmebezi akwa.